About 60 years ago, the age of Assumption of the Blessed Virgin Mary is the same year where I introduced celebration of the New Yam Festival, which is celebrating the King of Yam, Yam King, which is the chief crop of the Igbo man. Now, Ruala, we are amazing. In the last 2 years, the President PG has turned this place to a very special gathering that brings back the unity of purpose celebrating the virtue of kingship, which is here by Yeme, Onuralanas, Ure Kobama.
How do you feel about the performance of Oh, we're doing and on the man, I know that somebody today. So I'm my young mother. The man I go to no, and what do you need? I got to take a high table. Wow, we are there of so people, I am the one I attend this sitting around. I choose it. Thank you. I'm one of us. 1 minute. For 9 years. Yeah. So can go to the number. I mean, have the production pass. And it's a continuous. And I check it up, I take it Modern Civic Center Complex, Pumaka, every 15th of August. I now Obi Ezmezuruala, now Waji
na-enye Chukwu ekele. Ọ na-abụ a separation. One is ascension and the other is our celebration of New Yam Festival. Hello. Honorable Barrister Mrs. Ifeoma Charles Ume, Honorable Special Advisor to the Governor of Imo State on Poverty Alleviation. No problem. I recognize President of our Women Wing, Mrs. Njide Ebere Jude Jekam, a powerful leader of Chinawata. That's the President of UDAC. While we are waiting for the arrival of His Royal Majesty, I recognize none other than the high table, the chairman of UCA on its branch, a powerful man indeed, action man indeed, Chief Cyprian Ohekwe Akonye. I'm boy, okay, me. Labor. I'm a boy, okay, me. My dear, I got permit me to recognize the Chief Secretary of UCA on its branch in the person of Mr. Celestine. I'm in the booth. Attention, please. Come now.
Practice of Mama Kegua. Oh yes. Oh, with a special uniform. Aha. Maka New Year Festival on. It's a Judas movement. Korora bu Ancient Kingdom. Ndị bụ omenala. Ndị na-asọpụrụ ihe akọrọ n'ala. Ndị na-eme ka culture and tradition ndị Igbo na-adị promoted. Today, anyị bịara anyị soro ụlọ ṅụrịa wee kelee Chineke maka ngozi ọ gọziri n'ala anyị na-eburu wee na-eri today. Nke ka anyị nọ here
mana on emergency ya laghachi azụ mana sị nkele unu n'ụzọ pụrụ iche maka nkwado unu kwadoro ya mgbe a tụrụ vootu n'uru ala hie Ikenga bịara unu si na ọ ga-ewin arụba atụkwanụ vootu a Ikenga nyere uru ala bụ ndị na-ama onye ọbụla na-anọ hie today ọ bụrụ na ahụ adịghị ya no problem ọ bụrụ na o metara bụ obodo oyibo no problem mana onye ọbụla na-anọghị ya na-abụ onye uru ala ihe ga-agwa ya adịghị gwara ya ahụghị m onye ọbụla agaghị akpọ aha one by one. Congratulations on behalf of Ikenga anyị na-asụ ụnụ we are in support of the tradition and culture of Igbo nke ndị uru ala na-eme ọfụma ndewo unu Abiko ọlọpàá ẹjẹ sọdẹ alisi Ikenga Imo na ikele nabata ihe ji wee bịa inyokarịrị ndị NTA biko na-abịa nụrụ na-eme na ọsịsọ ka weda dị otu a ka anyị were ya mere ihe